Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. Gerenụ akụkọ nke taa bụ Mọnde, abalị 13 nke ọnwa iri afọ 2025, ahịa Orie, dịka o si gbaa n'akwụkwọ dị iche iche. Abụ m Okechukwu Anyanwụ. Onye isi ala bụ Bola Tinubu enyela mmadụ 175 people bụ ndị atụrụ mkpọrọ n'ihi otu arụ ha kpara ma ọ bụ nke ọzọ mgbaghara nke onye isi ala, nke a kpọrọ n'asụsụ Bekee Presidential Pardon and Clemency. Ọ bụ na Daily Trust ka anyị hụrụ akụkọ nke a. Na Sahara Reporters, anyị hụrụ na ndị agha dị n'isi obodo Naijiria bụ Abuja adọọla ndị obodo Tungamaje dị n'Abuja aka na ntị ka ha si na ala ọkpụ ha kwapụ, dịka ha na-eme agba nke abụọ nke ikurisi obodo ahụ. Ha kwuru na ha ga-emesirịrị onye ọbụla nke jụrụ ịnya ha ntị n'iwu ọkụ a ike. Gọọmenti steeti Kebbi agọnahụ na asịrị ahụ na-efegharị ebe niile na ndị oji egbe bandit wakporo obodo Makuku dị na kansụl Sakaba na steeti ahụ ma gbuo ọtụtụ mmadụ. O kwuru na akụkọ a bụ asị ọcha. Ọ bụ na Punch ka anyị hụrụ akụkọ nke a. Na akwụkwọ The Nations, anyị nụrụ na Reverend Umar Ukpayi, onye nzisa ozi ọma maara nke ọma na Naịjirịa, anwụọla ka ọ gbara 80. Otu ọrụ nchekwa Hisbah nke steeti Kano anwụchiela otu nwoke na nwaanyị na-agba akwụkwọ na steeti ahụ na ndị ọbịa ha mmadụ 3 maka ime emume agbamakwụkwọ nke iwu na-akwadoghị. Ọ bụ na Sahara Reporters ka akụkọ nke a gbara. Anyị nụkwara na Vanguard na gọọmenti etiti ekwuola na otu jikọtara ndị nkụzi mahadum ASUU na mkpirisi Bekee enweghị ihe ọbụla kwesịrị ime ha ka ha mee mfanye aka n'ụkwụ, n'ihi na ha emezucharala ha ihe niile ha chọrọ ka emere ha. Na Daily Trust, anyị nụrụ na otu onye agha Naịjirịa aha ya bụ Akinleye Femi ewerela egbe gbajasa nwunye ya ma gbagbuo okwu onwe ya. Nke a na-eme n'ụlọ ọrụ ndị agha Wawa Cantonment dị na steeti Niger. Na Sahara Reporters, anyị nụrụ na otu jikọrọ ndị nkụzi mahadum na Naịjirịa nke a kpọrọ ASUU na mkpirisi Bekee amalitela mfanye aka n'ụkwụ dịka gọọmenti etiti na-emejupụtaghị nkwekọrịta ha. Gọvanọ nke steeti Enugu na ndị ya na ha so achị esila n'otu ndọrọndọrọ PDP gbapụ gbaga na APC. Ọ bụ na The Nation ka anyị nụrụ akụkọ nke a. Na Sahara Reporters, anyị nụrụ na otu pati ADC akatọọla mgbaghara Presidential Prerogative of Mercy nke onye isi ala Bola Tinubu nyere ụfọdụ ndị atụrụ mkpọrọ n'ihi igbu ọgwụ ike, igbu mmadụ na ndị omekome ndị ọzọ. Ha kwuru na ihe a o mere bụ ihe mmefọ na ihe ihere nyere Naịjirịa. Igbo ndị ọma m hụrụ n'anya, otu akọha m n'ọnụ n'akụkọ nke taa bụ Mọnde, abalị 13 nke ọnwa iri afọ 2025, ahịa Orie. Aha m bụ Okechukwu Anyanwụ. Ka Chukwu chekwa anyị niile n'abalị a. Ka chi bọọ ọnụ.